ụmụnne m ndị Igbo be anyị na-ekwu ma na-atụ n'ilu na-asị na ọ bụ na okenye akwacha akpịrị na ụmụ mmụọ ege ntị na ife dị ochi nọ n'elu nkwụ wee fụ na ọnụ ya apụghị ịkọcha ya na ife okenye tukwu na ana wee fụ gị bụ nwata iligo enu akpara nkwụ irute enu ọjị ịma mfụnya bụ ife na onweghị ife ahụ taa n'eze na-eju afọ. Igbo mụrụ nze Igbo mụrụ ọzọ, ekene m unu. Asị m nke onye chiri na zere ebe bere ugo bere nke si ibe ya ebe asị ka nkụkwa ya. Ụmụnne m, anyị ga-eneba anya n'ife gbasatara otu mara mma, otu asọka, otu na-afụ na ịfụnanya na udo na-adị, mana o nwere otu nke m chọrọ ka m na gị neba anya, ife a na-akpọ otu ọjọọ nke ndị oyibo na-akpọ secret society. Ụmụnne m ndị Igbo, unu n'anya, ọ bụrụ na mmadụ baa n'otu bụ isiokwu nọ ọ ga-emenwukwo ife maọbụ mgbaisa otu ahụ. O nwere ife dị iche egbe na egbe. Ị ga-afụ mmadụ ọ na-akpa nsị, ọ na-enye mmadụ atụ ele, ọ na-apịa mmadụ ọkịrị mgbawa isi, ọ na-aha mmadụ ntụtụ, ọ na-eme ife ọjọọ iji wee wepụ ndụ mmadụ. O nwere otu ka nwuru nke ha. Nke ịbụọ dị n'ime ya bụ ị ga-afụ mmadụ ife ọ nọbụ ka ọ nara ike, ka o were mmadụ wee gbazinye na ndụ. Ikekwo o were ụmụ ọ mụrụ, ị ga-afụ m na ọ na-eri ụmụ ya, ji ọkpa ya nọkịta ọgbabee n'ike nwa. E nwere ike ada ya nwaanyị ọ na-eme ka onye isi hara hara, ma ọ bụ ndị na-eri ụmụ ha ji n'afọ, ụfọdụ abụrụ mbe. Ọ bụ na o zuru ya, ọ matị aka na nwanne ya nwaanyị, ụmụ nwanne ya nwaanyị maọbụ ụmụ nwanne ya nwoke. Ụmụnne m ndị Igbo, ọ bụrụ na ị na-eje ụka na ihe nji, jee chọrọ m the book of Ecclesiastes chapter 1 verse 12. Ọ sị gịnị? Vanity upon vanity, thus say the preacher, all is vanity. Igwe niile gaga n'ozu. Na ịrara mmadụ akara aka ya maọbụ n'imebiri ndụ mmadụ maọbụ n'igbufuru ndụ mmadụ ka i wee bụrụ ọkaka, ka e wee kpọọ gị ọkụ ume, mata ofu mbọsị igwe niile gaga n'ozu. O nweghị uru dị n'isi azụ. Ndị niile nọ n'otu ọjọọ were n'anya gbakọọ ka ngwuru ha niile na-adị. Ụfọdụ ngwuru ha agba n'ata, oke n'ọsọ, ngwere n'ụlọ. Ọ bụ to aggrave the power, wealth that will bring unending doom and the disastrous to their families. It's a shame and pity and a disgrace to such peoples. Nwanne m, ndụmọdụ na-enye gị n'ụwa, were ụwa jeje. Ebe onye ọsọ ruru, onye ije ga-eru ya bụ ife. It's a matter of time. Agbasa ọsọ agụ amaghị. Nwanne m, sepụ aka enwe n'ofe tupu ọha aka mmadụ. Ọ gwụsịkwa ka ọha n'onu. Ndị be anyị si na atụọ ilu nkịrịnka nkata, onye tara arụ amarugo. Tụpụrụ nkịta ọkpụkpụ, hapụrụ na n'ọgụ ndị mmụọ. Ụmụnne m ndị Igbo, ka ọ bee nnọọ. Aka mbụ onye nke gị bụ Mazi-UC. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ ife ozi m, nnọọ nọnyere m, gbasara m ozi m, gwa m ebumnobi gị.
echefukwana ịga na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ife nkiri. Ụmụnne m, ndewo.